eji m n'aka na igolikwa na ya nwe obere ezumike ka anyị ji ịmasị na ihe ọwụna ya ọlụ ana m ekene gị nwa igwu ilogwu isiri ike n'oche were mkpụrụ anya na-abụ gị n'ime igwe onyonyo gị na-ekili anya na masị gị daalụ rinne na ọ dịrọkwa n'ofele maka nkili ị na-ekili anya wulie ego akpa gbọnna ịmadụ na ego akpa ka eji enene m na gị na-abụ n'igwe onyonyo maka tupu StarTimes alụ ọlụ be gị wuo platfọm ebe nke anyị wisi mbido n'enyi anyị eji ego ejeje kpọchie monthly subscription tupu onye bụ ihe alụ ọlụ wee wụli ahụ na ana m ekene gị ụmụ Igbo bụ isiri ike n'oche be gị na-ekili anyị na-abụ ọ dịrị ofele gbọnna ahụ ikwuo gị na-ekene n'elu isiokwu anya ka isi fụnyawa isiokwu ka ihe o yiri gị ka ya abịa nwa naanị iyi n'ime nne na nna kedu onye a na-ata ụta ma nwa naanị iyi ka isi fụta ya ọ bụ isiokwu mara mma ụgwara isiokwu a ga-eleba anya ọfụma n'ihi na ọ bụrụ na ị nọ ebe a gị sị na ọwụ nne mere nwa ji laa n'iyi ọ bụ ihe jọgburu onwe ya ị nọkwara ebe a gị sị na ọwụ nna mere nwa ji laa n'iyi ọ bụ ihe jọgburu onwe ya ọ bụrụ na ile anya mgbe a mụrụ nwa ọ bụghị nne naanị mụrụ nwa ahụ ọ bụghị nna naanị mụrụ nwa ahụ ma ndị obodo ma ụmụnne ma ụmụnna o nwere ọtụtụ nwanwụnwe ọha o nwere ọtụtụ ihe na-ebuta nwa ịla n'iyi mana ọ bụrụ na abịa na nke ịta ụta ga-adịrị onye ọbụla ma nne ma nna ma ụmụnne ma ụmụnna ma ndị enyi ụta ga-adịrị onye ọbụla ma ọ bụrụ na a ga-enyobe ya anya mara ihe butere nwatakịrị ahụ ji laa n'iyi ọ bụrụ na ị bịala anya dịka esi eme ọ bụrụ anyị nwa ụmụ nwoke mgbe nwatakịrị meziri akpọ ya oyiri nna ya omeka nna ya n'ọwụ otu o si dịrị o mee nke ọjọọ gị bịa nụ ebe a na-asị awa agwa nne gị ka ị na-akpa ama m ebe isi bịa na ụfọdụ ndị na-asị nwatakịrị ya gbọọ na ị na-akpa agwa ka ndị ikwu nne gị ama ya bụ mgbe ihe dị otu ahụ si na-eme ịhụla mgbe ahụ na ọwụ onye emezi ihe gị hụkwa na nne ga-anọ sị na nke a wụ nke wụ nwa ya na onye nke ọzọ na-eme gịnị na-akpa agwa nna ya ma agwa ebe ndị nna ya ha so ilebe ya anya ọfụma ị ga-ama na ụta dụrụ ọtụtụ ndị mmadụ n'ihi na ọ bụrụ na nwa ahụ mezie ị ga-ahụ dịka ndị na-agbara Naijiria ka anyị were ya ndị na-agbara Naijiria bọọlụ ọ bụrụ na ile anya mgbe a gbara bọọlụ ahụ a ga-asị n'ọnwa onye Naijiria dịka anyị kwuru sị na anyị nwere nwanne anyị nwoke Wanyama nwere nwanne anyị nwoke Mane akụ maka na ha na-eme ọfụma ọ bụrụ na ha bụ ndị na-eme ihe ọjọọ anyị nwa na onwe anyị nwere ndị Naijiria nke a onye Ijipt nke a onye Senegal anyị anọ ebe a na-akụrụ ya na ha bụ nwanne anyị n'ihi na ha na-eme ọfụma n'ihi na mgbe o were hụ nwatakịrị na-eme meziri emezi ọ na-awụ ọṅụ nyere nne na nna ya nyere ụmụnne ya nyere ụmụnna ya nyere obodo o si pụta n'ime ya mana o mejọọ ọ ga-akwụkwọ otu ahụ ka a ga-esi were ya mee gịnị bunyekwa ya onye ọbụla daalụrị nne unu afụgonu ka ụdọ nke ọ gbadoro ụkwụ na nyawa isiokwu anyị maka ekwuru nyakwuke n'ife nyawa isiokwu yiri ihe ọkọ ọgwụkwa n'ụlọ ihe nyawa isiokwu yiri maka na ịma mgbe ụfọdụ kwa na-asị aka dị onye mma na ọnya ka ọ na-ehi n'isi maka abịa n'ihe dị na nne na nna o nwere ụdị ụfọdụ ndị nna na-edowe ahụ na onweghị ihe gbasara anya n'azụ ma nwa nọọsụ ịchụta ego dowe n'ezinụlọ nọọ nne bụ ihe na-azụ nwa mana nke a wụli aka anyị lụtụke ịma gwa m unu na isiokwu a na ihe ọwụ na ngwugwu ọwụ na-aya atọ na ọbala ulu na-aya agba mbọ nke anyị atụkwu igwu unu nwa obele azụ ihe gbasara isiokwu a gbọnna o nwere m n'akụkọ ndị ama amali o nwere nwa m ebe ngwukweli mba m igwe m na-achị mba ndị Swaziland amakwa m menugwu ịma ọ na-anụ ụmụ nwaanyị 15 bie wee mụọ na ụmụ karịrị 20 something o wee lụzie ejije tii na nke n'izugba n'ikpeazụ a tinye aka n'akwụkwọ kwuo si na ihe niile ịma na mba Swaziland a na-eme olu onwe mmemme ha na-eme wee lue ụmụ agbọghọbịa amabeghị nwoke eghewecha nri nwa oge a na-agba egwu na-adagharị na-eme ihe ọdanya ya nwa amadiwo igwe osno akwana ụdị afa ndị a na mwati igwe mwati ọnya na Swahili igwe mwati nke ịtọ na mba Swaziland ọ sị na onye ọwụna onwe ikolobịa tolitegonu na mbanye Swaziland kwesịrị ị na-anụ nwaanyị karịrị 5 na ụmụ nwaanyị akarịa na nyewe obodo ka e wee nwee ike mgbada emio na ka ọ wee wuli awụ na-enwe ike wee gbotunata ọnụ ụmụ agbọghọbịa karịrị akpọ na oyikwuo gịnị ma ọ dụ na ụdị a n'obodo anyị Naịjirịa ọ bụrụ na ile anya na ihe ọbụla mmadụ na-eme a na-enwe omenala ịbụka na obodo anyị bụ Naịjirịa ọ bụrụ na ị gaa ebe ndị ugwu ha nwere ohere ịlụ nwaanyị 3 mana onye nke kwuchekwa ọsị
na ọwụ na-eyi okwuru maka okwuchi ebe ili aka n'akwụkwọ ụdị a na-asị na constitution etinye aka kwuo si na ọwụnye ọwụ na-emela ụdị a na ya atụ onye nga ọkwa by force. dịka m na-agwa gị, ọ bụrụ na ile anya na obodo anyị bụ Naijiria, o nwere ha na-akpọ iwu na-echekwa ala. Ọ bụrụ na gị onwe gị awụrụ onye si na ebe ugwu pụta, mgbe lụrụ nwaanyị nke mbụ lụọ nke abụọ lụọ nke atọ, onwe na-ele anya na ihe mere bụ gịnị, ihe ọjọọ. Mana ọ bụrụ na iwu onye si ebe anyị si pụta gị lụọ nwaanyị nke mbụ si na alụ nke abụọ, nweta esi ele gị anya, ị matara. Ọ bụrụ na elewe anya otu ahụ, ma ihe butere ya n'ihi na o nwere ha na-akpọ kọlchọ, otu ndị mmadụ si ebi ndụ, ọ bụghị ha na-ahụ n'ebe anyị si pụta. N'ihi na ọ bụrụ na ile anya hụ ebe a mụrụ ọtụtụ ụmụ, ịga na eke gị mụọ nwa, ịga na orie gị mụọ nwa, gị ga na afọ gị ga na afọ gị mụọ nwa, ọtụtụ mgbe ọ na-ebute ọgba aghara. Ọ bụ ihe na-esichekwa n'ihe na-eme abịa, anyị agaghị eru gị ala dịka nwoke ilebere ụmụaka ndị ahụ ị mụrụ anya ma tụziere ha aka otu esi ebi ndụ ga-enyere ha aka. Mgbe ahụ zi ya wuzie n'ọnwụ nne mụrụ ha mụ onye nwere ikikere ị na-atụnyere ha aka, and aka ga na-atụnyere ha wuo akwa ịma na ọwụ gị na gị ịhụ na otu anyị si biri ebe a. Ụbọchị a chọrọ nna gị achọ, nsogbu ga-adị. O nwekwara ihe ị ga-eme ugbu a, mee ya ka gịnị mee ka ị nweta nke gị. Ọ bụrụ na nwoke ahụ awụrụ onye na-amaghị ihe, ọ bịa lawa, o nweghị ihe, o kezighị ihe ya otu o si adị mma, ị ga-ahụ na ezinụlọ ahụ na gịnị ga-abata ọgba aghara. Ọtụtụ mgbe egbuwa ndị mmadụ ebe ahụ, alụwa ọgụ, o nwere ụdị ogbugbo mgbe emebe ibi size 12. Ọ bụrụ na ihe dị otu ahụ apụta, ka ihe a ga na-eme mgbe ahụ, a ga na-asị na ụmụaka n'ebe ahụ na-eme gịnị, na-azụ ha azụ. Ọ ihe mere ọ bụrụ na ị maara na iwu ala gị sị gị na gị lụọ ofu nwaanyị dịka akwụkwọ nsọ, mụnwa wee na-eso Chineke, amara m ihe akwụkwọ nsọ kwuru, ofu nwaanyị ofu nwoke. Ihe o ji dịrị otu ahụ wụ ọ bụrụ na ihe mụnwa kwenyere, ị ga-enwe ohere gị na nwunye gị nwee atụmatụ unu ga-ewepụta, a ga-eji mee gịnị, zụọ ụmụaka ya ọbara gị uru. Ka anyị gaa n'ihe i kwuru maka ihe gbasara obodo Swaziland. Ọ bụrụ na onye eze n'ebe ahụ ewepụta ya by force, si onye ọbụla nọ n'obodo ahụ ga-alụ nwaanyị ise, ọ bụ ihe jọgburu onwe ya. N'ihi na ọ wụghị ihe ndị iti na-akpọ autocratic ruler nke ọwụ ihe i kwuru ga-eme. Eji m aka na enwere ihe a na-akpọ ọchịchị onye kwuru uche ya, nke nwe ihe nọ n'obodo ahụ. Onye ọbụla ga-eleba ya anya, ya nwere na ihe ga-abara ha uru, gị mee gịnị, gị mee ebe ọ ga-abara gị uru. Ọ bụghị maka na gị onwe gị were ụmụ nwaanyị dochie ebe ọbụla, mụju ụmụ ebe ọbụla, gị sị na ụmụ nwaanyị na ha ka nkụ, n'ihi ya na ofu nwoke ga-ewere ụmụ nwaanyị ise. Ọ bụrụ na onweghị ihe o ji elekọta ụmụaka ahụ, ọwụ ya wụ na ụmụaka ahụ ga-eme gịnị, ha ga-adị ha banye. Ka m leba ya site n'isiokwu anyị wepụtara taa, ịzụ nwatakịrị, ịzụzie ya azụzie. Ọ bụrụ na ile anya mgbe ahụ ị mụrụ agharaba ụmụaka ahụ pụsa ha n'ụlọ, o nweghị ihe iji elekọta ha anya. Mana obodo gị agwala gị na ị ga-alụ ụmụ nwaanyị ise, gị bịa mụọ ụmụ. Ya bụrụ na ụmụ nwaanyị ise ahụ ofu mụrụ ofu ọ ụmụ ise ka ị ga-amụ. Ọ bụrụ na ị ga-elekọtala ha, ka ihe ị chere na ụmụaka ahụ ga-eme, ha ga-achọrọ otu ha ga-esi wụọ ndụ, ma ọ bụrụ ụzọ ziri ezi ma ọ bụrụ ụzọ jọrọ njọ. Mgbe ahụ a ga-asị na o sonye n'aka. Mgbe ahụ ile anya na nke ahụ, a ga-asị na o si nna ha n'aka, n'ihi na mgbe ahụ o nweghị ihe ọ ga-eji lekọta ha, ya kpọpụ ha n'elu ụwa. Ifugonu na ịmasị egbucha na ama ebulu nawa n'obi ebe ahụ na mba Swaziland ka anyị bụ ụzọ wee jeje lụtụ aka na anyị na-ebulu nyanwụ ụgbọ na-echigata azụ n'obodo anyị bụ Naijiria. O nwere nwatakịrị nwa ikorobịa Speed Darlington nwa Pericoma, nwere ihe o kwuru na ọha nta akụkọ. Ọ sị na nwatakịrị nwa ikorobịa na-agbanwe onwe ya n'ọnọdụ nwa agbọghọbịa na-akpọ Bobrisky. Ọ sị na o nwekwara ike ọ bụrụ na dimkpa anaghị eme mmekọrịta nwoke na nwoke, na ya na-afụta ya na dimkpa ji ọnọdụ a mmekọrịta nwoke na nwunye, mmekọrịta nwoke na nwaanyị. Mba na ịmanya nwoke, ọ na-eme ndị ọbụla yibela ụdị a mewe mgbe nwoke ha wụrụzi ihe na nwoke ibe ha, ọ nwoke ibe ha na-amasị ha. Mana Speed Darlington na-ekwusị na ya na-afụta ya na nya nwa Amadi Bobrisky ma ụma were ụdị a na-emeghalị ndị mmadụ anya, je na-anala anyị ndị ọyị anyị nwaanyị n'azụ, jeje na-akụkpalị ihe a. Speed Darlington onye kwuru nke a. Ị na-ene anyị ya afụ na ma anyị mba Nollywood anyị nọ n'iru ụjụ. Amara m ka isi fụta anyanwụ ihe ma si o metụ imi o metụ anya, ọgwụgodo na ide eme ihe ejije dịka ị nọ n'ihe ọha nta akụkọ kwa anyị nche niile ka o metụta. Nwatakịrị Henry nke nwụnarịla anyị mbasị a na ifugo na
ọ na-emezikwu izu ụka ofu onye na-emela anyị ihe ejije adọbiri nwa nke niile agala izu ụka gara aga na ibi ewu Danieke bụ onye nke nwụrụ nọ amalụnụ m ihe o jizido na ama nwere ihe ndị na-eme ejije ma ọwụ ndị na-eme ihe ọwụna gbasara ihe ejije mere nke ọnwụ jizi akụrụ ha n'ụzọ since 2018 ruo 2019 ndị nwụrụ anwụ elugo 50 something. ọ bụrụ na ile anya ị ga-ahụ na ndị na-akpa aha wụ ndị a maara amara. Ọ bụrụ na ha wụ ndị a maara amara ọ wụghị na ọwụ naanị ha ka ọnwụ na-akụrụ aka n'ụzọ. Ihe mere o ji dị ka orikaziri wụ na ndị ọzọ ọ na-eme emaghị ndị ha wụ onweghị mmanụ ndị ha wụ ka mmadụ gị na-ekwu okwu na ụmụ ndị adọbirila gawa. O nwere ndị na-agba bọọlụ ha dọbiri gawa ọ na-eme. Ọ bụrụ na ile anya Ike Casillas nwụjara anwụjọ na izu gara aga na o nwere heart attack ma ọ bụrụ na Chineke mere ebere ya esi ebe ahụ megịnị pụta. O nwere nke nwụrụ na Slovenia n'izuụka gara aga ebe ọ na-agba bọọlụ o nwere heart attack. O nwere nke nwụrụ na Salah nke nwụrụ na Cardiff na Cardiff boy akwa plane crash ka o nwere na mba Russia. O nwere nke nwụrụ na izuụka gara aga na obodo ya bụ Nigeria. O nwere nke nwụrụ na-agbakwa bọọlụ. Ọ bụrụ na ile anya ọwụ ebe ọ dabara gị ka ị na-ama ọwụ na onwe ndị eji hiwe ọnwụ. Ọ dị mmadụ na daalụ Igbo ndị ọma ka anyị dobelikwa nwa obere ezumike anyị chigata azụ mgbe a ka anyị ga-eji wee tinyezi ọnụ n'isiokwu anyị ahụ nwa naanị iyi n'ime nna na nna kedu onye a na-atụ ụta ma onwe ka nwa si naanị iyi anyị atụbanyechago na azụ n'ihe gbasara akụkọ ndị ama ama na ibia sonyere anyị ka anyị dobe nwa obere ezumike anyị chigata azụ anyị akapịa anya okwu ọnụ ọfụma sonyere na anyị.